na-agbam mbọ ha ịkwalite ọrụ nchebe ọdịsh n'ime Umuchu. Otu akpọrọ Cabinet Chiefs Class of 2024 zụtara ụgbọala Toyota Sienna abụọ wee nye iji wee kwado ọrụ nche nke ime ogbe. Emume inyefe ya bụ ụgbọala bụ nke were ọnụ n'Umuchu Civic Center dị na Council ime obodo Agwata. Ọ dọkpụtara ndị 2024 Cabinet Chiefs, ndị ọrụ nche yana ndị ọzọ okwu ha na-ada gbowam n'obodo ahụ. Ịfụnanya Nwankwọ n'ebe ahụ. N'inyefezi ha ya bụ ụgbọala akpọrọ Jet 1 na Jet 2, okwupụta okwu otu Umuchu Cabinet Chiefs nke klaasị nke 24, Chief Uchenna Agazie rụtụrụ aka na ya bụ amụma bụ nnọọ nke ha guzobere n'ihi oke mkpa nchekwa dị n'obodo ahụ. Ọ rụtụrụ aka na ọrụ nchekwa bụ nke kasị echu ndị otu a ụra iji wee weta ezi uto nakwazi mmepe n'obodo Umuchu. N'ịnara ya bụ ụgbọala n'aha obodo ahụ, President General Umuchu Chief Charles Ezenwabasili soro ndị otu Class of 24 Cabinet Chiefs maka ya bụ agaraga ọrụ ịkwalite nchekwa n'obodo ahụ, kwe nkwa ị na-enye anya dịka o kwesịrị ịhụ na ejikwara ya bụ ụgbọala nke ọma. N'okwu ya na ya bụ mmemme, onye isi oche otu Vigilante Umuchu Chief Sunday Ogbuọgụ kwupụtara afọ ojuju ya nye ndị chiefs anụnwa ma rụtụ aka ihe iche aka mgba ha na-enwetagasị eri ndị agamegbu gbasara ụgbọala ha ọkụ, kwe nkwa iweta ezi nchekwa nye ndị obodo Umuchu n'izuzugbe. Inyefezi igodo ụgbọala ahụ nye ndị ọrụ nchekwa bụ nnọọ ihe mere ya bụ mmemme ka ọ daa ụda. Cabinet Chiefs of Class of 24 gotere 2 security vehicles wee present to the DG Umuchu onye ndị Umuchu community iji wee nyere ha aka n'ọrụ nke ha na-arụ. I'm very glad when I do time in my community. When I look at the banner, we are not messing me. Nkwa ị na-ekwefa bụ na pageji anya faga afụlụ asụwere anya gị fụlụ ka gwụrụ ntị gị nụlụ, so ha ga-eji anya ha ga-afụ ihe anyị ga-eme bido taata gawa. Site n'Umuchu, Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa AB.